Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụ ọzọ, ekenekwa m unu maka na ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa na akwụkwọ a bụ ihe onye metara. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Nzeka kwuru na ya amaghị ma agwọ tagburu ọhahụrụ o nwere ike ịjụ ya ọdụ n'ụzọ, kama otu anya adịla, a ga-eleliri ya ele. O were nwayọọ lawa be ya. Ọ na-aga, ọ na-eke nkwụcha n'ihi na ọ maghị ebe agwọ anyasị dowere isi ya. Ka ọ batara be ya, ihe ọ hụrụ enyeghị ya ọnụ okwu, nri ekweghị ya eri. Ọ kpọọ nwunye ya, tụtụrụ ihe niile ọ hụrụ n'ịkpa. Ọ gara kọrọ ya. Nwunye ya tipụrụ ala mkpu were sị, onye metere nke o metara kpochaa, n'ihi na ọ dịghị nke ya na di ya na ụmụ ha ma. O mechara gwa di ya ka ọ ghara ịkọtara onye ọbụla, n'ihi na oge eteghị aka ama akịdị ga-agbarịrị na nsị. O mechaghị mkpụrụ ụbọchị abụọ, ndị ụmụ nka achọrọ ọhahụrụ bịa ala ukwu. Ọ bụ Nze Ihe Egbu bụ eze ụmụ nka zipụrụ dimkpa n'ahụ ji azụ eku ume, tinyekwara nwanne ọhahụrụ bụ Udenkwọ ka ha jee jụta eze ụzọ mezie ihe kpatara ya bụ mmiri erughị eru jiri zoo, maka achọọ nwamkpi ahụghị ahụ onye nwe ya. Kemgbe ahụ ụmụ nke ahụghị ọhahụrụ, be ha niile na-adaghara aghara. O nweghịzi onye na-ekwe arahụ ụra, n'ihi na ọ bụ ihe dịrị ọkụkọ mma ọ tụchaba onwe ya. Ihe kpatara o ji ewute ha nke ukwu bụ maka na ọhahụrụ so na dimkpa ha ji eje mba. Ọ dịghị ihe eji dimkpa eme a na-achọ achọ n'ebe ọ nọ. Ịchọọ ya na ihe eji ike eme, ịhụ ya, ịkpọọ ya oku na ihe ọbụla eji uche eme, ọza gị. Ịjụkwa anụ ase ya n'ihe gbasara mma, ụmụ nwanyị akọwara gị na ihe kpatara ọchịchọ ahụ a na-achọ ya ji echu ha ụra bụ maka mma ọ mara nke ukwuu. Ọhahụrụ machara mma gwụ. Ọ bụ ụdịrị mmụọ ahụ ọ mara kpatara nne ya ji wee gụọ ya ọha soro m hụrụ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metara. Ndewo, ka o mesịa.